be anyị nyochaa mmadụ ọfụma tupu esi na ọ dị njọ, maka na uche mmadụ erika mana omume dị n'iche n'iche. But omume mmadụ ajọka. Ndị be anyị fa uwe buru inu buru okwu. Onwe ndị na-eji ife afụrụ anya ekpe mmadụ ikpe. Matakwa na ifewu mmadụ bụ gịnị? Omume onye anwa, that is and ka obi ya si dị. O nwere na-enye afụ taa ọ pụta ifu kochi kechi iru ya ọ da amụkwa amụ. Ịfụ ya ịkọ ndị nwesị onye a dị wicked, mana ịbịa ya nso ịfụ na onye a nwere obi ọcha, that is obi ya wụ salasala, that is onye a dị too good. O nwere ya na-afọ na-agbakasị arụ, mana ịgbakasị arụ ahụ ị na-afụ ya iwere akọ ndị mmụọ ịbịa ya nso ịfụ na o mepere aka, that is can do anything ọ bụrụ taa ka o si dị. O nwere onye ya afụ ọ na-amụ amụ, mana ife ọ na-amụwa amụ eze, mana ọ bịaghị nso ọ pịawa gị azụ. Ịbịa ya nso o mee gị ife, that is o mechaa gị na-asụ ụta akwụwa adị. Then o nwere ihe ya na-eya afụ iche na ọ pụta n'iro ọ na-emezi ndị mmadụ na-agbasa aka, mana ịbata n'ime ụlọ ịfụ na onye a dị wicked, ọ just na-eme ya ka o were pretend. So you don't judge anyone according to what you see. Ife eje na-ekpe mmadụ ikpe ife fọrọ ife si ya na gịnị n'ọnụ pụta. God said let us not condemn anyone. Ka anyị na-abịa n'onwe anyị nso ka anyị mụta tupu anyị asị mmadụ dị njọ condemn onye ahụ. Ka anyị try onye ahụ at least be very close, try ya first and second time or third time, iwe ma ibi ebido condemn nwa ya. Ndị be anyị okwu a kwuru nwere meaning ji kwuo ya. Ọ ya achọ ka ndị mmadụ were kwuo a